Mayor Enugu South Local Government Area na Enugu State. Kita ka ọ na-awụchi na Community Primary School dị na Ugwuaji. Ebe a na-eme ntuli aka maka onye ga-abụ Igwe ndị Ugwuaji. O wee bịa dịka onye bụ onye isi ọchịchị Enugu South. Ị ga-ama na Ugwuaji so n'obodo dị na the mayor na bishop on the Methodist ha na akpa nkata ihe shi aga apa nang kata Igwe ke gwa anyị ka ya bụ ntuli aka si aga gwagodo anyị. Ị ga-agwa ya afa gị ya. Afa m bụ Honorable the Council of Representatives of Ugwuaji. Daalụ. Anyị bịara ntuli aka maka onye ga-abụ Igwe na ndị ya ga-esochi. And site na mara ka Chineke ọ na-aga ọfụma. Anyị nwere hope na ngwụcha na ọ ga-agakwa ọfụma. Ndewo. Anyị ekene gị. Ka anyị fụ na mayor Mayor.
or the Southern Mayor? My accreditation. Okay. Dalo. Mayor Mariha na-eme n'obodo. We wefute time wee gbarata ebe a. Ka o soro fụna ya tụrụ ya bụ ihe ntuli aka maka onye ga-abịa Igwe. Okay, nke a ka a ga-eji. O wetago voters card. O wetago ikike ọ ga-eji wee tụ vote. Let's just have a shot. Okay, let's speak.